my people ndị Igbo kwenu. Igbo kwenu. Kwezono. Alright, my people. Ọmụnwa Chief Imo onye kwuru Chief Imo onye ga-adịrị mma. Chief Imo nwanne gị nwoke Chief Imo onye ahụ na-eme gị obi ụtọ. That man will be saying anytime when you see me for your scream, you go to smile. Anybody when they smile about what Chief Imo is doing, that means that person is a winch. Ihe ọma ga na-agba ya for all the time. Ị kwesịrị ịhụ ihe ọma, get embrace ihe ọma. Then ihe ọma nwee ike bịara gị. Ndị Igbo ana m ekele unu maka na anyị bụ ụmụafọ Igbo ndị Chineke mkpachapụrụ anya. Gaa ya otu a gaa anyị n'oyiyi nke ya kechapụ anyị ekechapụ. Ọbịa dị ka anyị gbụṅụrụ mana o kere anyị dị iche karịa mba ọzọ. Ọ na-awekwute ha n'okwu ndị Igbo ọgụgụ isi anyị nwere ya ọ bụ na ego akwụkwọ anyị nwere ihe na-anọghọ n'ala Igbo ma ihe ọma ma ihe ọjọọ ego ka anyị kara nwe ka anyị ka akpata ka anyị ka atị nke otu a ga-esi mee nweta ego onye ọbụla bụ nwa afọ Igbo ị kwesịrị mgbe ọ na-itetere ụra gị sekpere ala si Chineke ekele dịrị gị for giving me or for making me to be an Igbo person. Today is the last Friday of the month of March. Ebeo ihe ọma ga-emere anyị na this month. Ọkwa ịhụrụ this last Friday. From now to the end of this month, I won't know him with a month. Because we are serving a living God. And don't you have if you couldn't do home all the time, or less chicken one, that means your destiny and one. Chicken one, your future is futureless than you. Man, if you couldn't do, you see things working good for you, working in a pleasant, this will be falling in a pleasantry or pleasant. So therefore today I am wishing all my Igbo people, all my fans, all my followers, onye Igbo, onye Yoruba, onye Hausa, onye abụli ihe ọma mmadụ ibe ya na-adị mma Chineke ga na-akọzi gị ihe ọma ga na-emere gị ihe ọbụla ibisara aka from now to the end of your life. Blessings upon blessings. Ọmụnwa Chief Imo. If you've not subscribed to my YouTube channel, gbakwa ọsọ ugbu a ga subscribe ka ị nwee ike watch ya film a Ogumagana. It's really going on now. Find out what happened there. I love you all. Ndị mba nọ, ndị Mbaise, ndị Ekwe, ndị Imo niile, ndị Nigeria, Anambra, Enugu, Abia State, and in the Delta, all the Igbo people. I admire you. I admire everybody.